afio Njubo bụzi gịnị na-eme asị new update agbagokwa nsi onye bụ update abụla ama king yo ama king onye nnekwu ego na ọ bụkwa ude gị na-ede ama king ịkpaga ego were bịa broda njakịrị kakwa nke nwezikwa update yo onye bụzi ama king were kenenu nwayọ ka nkọwa ọ bụ Nzubechukwu Excellent Ofo ama king ọkụ na fugo olifitamugo nwa ka nwa unu ekwetego unu na-anụkwa onye ka nji agụrụ n'onye egwu ọkụ ife na-eme n'ụwa ka onunu ji akpọnụ gị ife imela karigo ndị na-enyere aka onye ọma onye mụ na-ebelu gị udeji nye nwa ka m na-ederi ototosi ama king onye nnekwu ego ndị bala ọgaranya karị ma ndị kpọpụrụ oyibo anyị a ga-ekwubo onye gara ibe ya ndị bunyere motosaịkụl ha karịrị mmadụ igolo keke bunye ụmụ ikorobịa ha gbaba eze omere ọra ibu oji moto eme ọkọ oji unu eme ọkọ odogwu nwoke n'izuru ka emee ụnụ afụgonu na-akụ ọkpara na osi na chio ihe okokoko ama king odogwu nwere ibubo a na-eside onye nwere ibubo ngọ okwere omume ụnụ mana okwere omume aga kene n'afọ mụlọ ọmụmụ n'ala Ifite Mrs. Virginia Ofo nne mụlọ ọmụmụ afọ mụlọ odogwu ama kekesi m kene mama ya eyi ya alele ọnwụ eme anyị ife ọnwụ egbuwo papa late Mr. James mmụọbụ Ofo eyi ya alele ama kengebe odogwu ama king si mụ kene broda ya Chukwuebuka Miracle Ofo Ogbuefi na South si agharịa ya Ogbuefi ọgaranya aka dasa odogwu jamadu dalo na Ogbuefi na South isi mụ kenele gị PA gị Okoye Chidi Chasio Prophecy O Chas Eze Premier odogwu onye amụma kenele m mmụọ na-emere gị ife Premier Queen Prophet Chas onye amụma dị ebube n'olu Eze Premier Dr. C.O. Chas Eze Premier Prophet yanyo Dr. Chukwujekwu Samuel Orajekwe ife meghe onye n'ala Ifite mmụọ na mmadụ egwu gị na mmadụ mmụọ karịrị ọgwụ ma karịa amosu aije mmụọ na mmadụ yeshentwe ije ama king si mụ kpọbatara ya ndị ọyị ya ndị agada gidigidi oji akụ ama mbụ ndị ego na-elube n'isi ndị ji akada ndị baraku ndị eze ego isi mụ kene Izuchukwu Ibekwe ego jere ije na Bagana odogwu nwoke onye buru ebu n'okwugo Izuchukwu Onyeoma kene gị Izuchukwu Ibekwe ego jere ije na Bagana ego jere ije na Bagana ego na-eje ije odogwu
Restaurant, CEO, Crush Table Water, Chukwu Kalo, Odogwu Akataka, anyị ime ife ime nwụrụ, Odogwu pọmpụ ya na-agba. CEO Crush Club and Restaurant, Yebo Lili Nologo, CEO Crush Table Water, Odogwu kwari ife nwụrụ izu keme. Ama King si mechezekwa n'ezigbo ọyị ya, onye ka nnọli, eze nyere nwa nọli fite, eze nyere ọgịrịga ọgwụgwọ, onye nnekwu ego n'ịga-adị, onye ka nnọli, ọgịrịga. Ama King si mụ kenere ya ezigbo ọyị ya, ijelu ụgbọala, Odogwu Nwachukwu tubelu ugo. Ijelu ụgbọala ọ bụ ezigbo ọyị gị si mụ kene gị. Ama King si mụ tuwe gị ijele. Emekezi Emmanuel Chukwu nọnye ijelu ụgbọala. Oriego n'uke Emekezi Emmanuel Chukwu onye mmemme. ijelu ụgbọala. Ndị bụ ijele Emekezi Emmanuel Chukwu oji une mọgọ. ijelu ụgbọala. Engineer Chukwu Gozie Nwanze, Oscar Hybrid, Onume kene gị. Ezi ọyị gị si mụ kene, n'izuru keme, na ka onye na-eme ka ekwe eji akpọ ya, Oscar Hybrid n'izuru keme, Ibodogwu eji amatụ. Oscar Hybrid, Ibodogwu eji amatụ. Ibodogwu eji amatụ karịsịa, Igbo ọgaranya karịa, Ibodogwu eji amatụ. ego gị karịsịla, anakwa na-esi Igbo bụ ụgọ, Ibodogwu eji amatụ. ọgịlịga. Ọgịlịga na-esi gị nnọọ. Ebele Chukwu Ọjị, Ụzọchukwu Wala ndị Ọba, CEO, The Posh Club. Ama King si mụ kenekwazi gị, Ibodogwu Akataka, ọgaranya ngada. Ibu onye nnekwu ego. Ebele Chukwu Ọjị, Onye nnekwu ego. onye nnekwu ego, Onye nnekwu ego. onye ego n'ụkọ ego, Onye nnekwu ego. ogbenye fọṅụlịa, Odogwu na-emela obodo ife, ego ga-akalịga m nsu, nwanne emela ọgọgọba. Update si mụ kenekwala ya, onye bụ Chi Ngọka, The Standard Motors, ọgịrịga na ana-eme kene, onume kene gị, na onye bụ igu ka ewu na-achụgharị, ịkpaga elisi, Odogwu deje, n'izuru keme, deje, onume kene gị, na Ama King si mụ buru ekene bịa na tebụl gị, maka na ị na-eri akụ, ị nwere obi eji eri ego. Odogwu Akataka, Odogwu nwere nkabasị. ị nwere ife dị ekwe ụlaga n'aka, Odogwu nwere nkabasị. ị nwere obi eji eri ego. Odogwu nwere nkabasị. Obele nwa na-ebe agụ mgbe ọ dị. Odogwu nwere nkabasị. Ị nwere ife dị ekwe mmọnwụ n'aka, onye bụ Chi. Ka nkenebe Odogwu eji amatụ, kene Chukwu Ngọka, Italian Jakarta, ego gị nwere Igbo, Italian Jakarta, nnukwu mmọnwụ eji eje mba eji amatụ, ofu nwa eji mara mba n'isulu kene, Italian Jakarta. Ama King si mụ kene ọlụ ebube Ngọka, Ngọka boss, osimiri na tụkwanụ ndụ,
n'ịkpala bụ osimiri atata ịma n'Igbo odogwu nwoke mana balago ọ bụkwa n'azụ agụ Ngọka bọs nnukwu mmanwụ Ijele Ngọka bọs na Ijele na mmọnwụ adị agbakwanụ n'ọgbọ n'eziokwu Ngọka isi na isi ha ọkwanụ n'ọnụ Ngọka n'izuru keme onye mmemme orimiri ataka ibu nnukwu mmọnwụ ọlụ ebube nwa Ngọka orimiri ataka Ngọka bọs na nnukwu mmadụ dị ka nnukwu alụsị orimiri ataka ego ịkparala ego ịkpara n'ụwa bụ elibe agwa Ngọka bọs bụ nnukwu mmọnwụ adịlị chi nwata bute ụzọ DRK onu na-akpọba gị odera adịlị chi nwata bute ụzọ DRK odogwu nwoke anyị ma n'ime nwụrụ ya ị na-erisi ego ike ị na-eme na bọndụ odera onu maxi kpọba gị n'egwu ya yiri m ezi ọyị ndo nwoke nwere obi eji eneta nwa ogbenye odera anyị mara ife na-eme anyị ma etu isi emebebu na-eme na bọndụ odogwu nwoke odera Chimata buru ụzọ odera ife Chukwu dere ga-eme oge ego na ị ga-abụ ọgaranya ya ka iji bụrụ ọgaranya na-enyere ụmụ ogbenye aka odera na ị ga-adịrị ode ego na ọ ga-eme ya ka o ji wee mee iburu odogwu kata ka nkọma Chimata buru ụzọ odera adịrị n'ike si mụ kenere ya sọpụrụ Chukwu ọzọ emena Young Mura odogwu Young Mura Amaking si mụ kene gị na onye nwere gị nwere ife maka na izuru ka eme aga m akọbone galone n'ifọm ị na-eme mme onye mmemme ọ chọbara ife ga-eme gị n'ụwa ya wela n'izele mmiri maka na ama n'inu ọnụ ide bunye m moto ka mgbaba onye ego oji moto ma ọ bụ odogwu ego na-ejere ozi akụ atụ egwu eribe agwagwu ọpịtali thank you baba ya onye mmemme onye mmemme ọgịrịga ọwụ oji ego apụ ụtalị nnekwu mmọnwụ onye mmemme ọgịrịga ọwụ adịrịsị ndụ obodo ya onye mmemme ọgịrịga ọ ọwụ pụrụ iche dị na mmadụ onye mmemme ọgịrịga ọwụ yọngụ mụrụ ala obodo kunienu ka anyị kenela ma kingi ezigbo ya Okorie Chukwu nọnye maka nụnụ ma ezigbo oyi ka ajọ nwanne Amakingi si mụ kene gị n'ịbụ ezigbo oyi ya a friend indeed is a friend indeed n'eziokwu Successful Martins n'ịkpalapụ na nwa nwata Chinamaloji odogwu nwoke n'ịkalalụ maka nwata kpatakụ ọgaranya ejegbu onwe ya n'ozi aka na-eme ọgọ n'ịkarịsịrị asị ndị mele ọgọ ga-agbanye bụrụ ukpe ekene kelebe onye bụ ukpe ekene Okorie Chukwu nọnye nwa na-eme ọgọ karịa Successful Martin onye mmemme mmadụ ka anyị fụrụ banye ụlọ anyị abaghị ụlọ na ifọlụ gbamgbam
apalie m igbo egwu m ka njeke n'ezi oyi m ile chukwu emerie official maintain. ọ bụ ma king si mụ bụlụ egwu kenele ya oyi ya official maintain. ile chukwu chemerie ezi oyi gị si mụ kene gị ọ sị na izuru ka eme ka eji bịaba anyị wee bịa fụ n'anya na izuru ka eme n'ezie. odogwu nwa odogwu ego na-ejere ozi o eselenu ego nke bụ ego amahụmapụlu official maintain ọnụmekele official maintain ezi oyimo ezi oyi amake odogwu ọgọ ka ị na-emenụ n'enu ụwa official maintain nana gbọmọ odogwu ní kalile ekwu nọ ikalile okwu ikote melọgọ gaba n'ilu ife dị emo n'ọgọ kolikoli amaking si mụ kenekwazi onye ka ezi mmụọ akụbi gị bọnsa odogwu siri ike n'izuru ka eme odogwu n'ịgbasiri ike afọ dị pafọgoro gị mịa n'ụwa ọ ga-eme gịnị echabụ n'okwu ọnụ onye ji ego na-eme ife masịrị ya ịnụ akụbi gị n'itozulu etozu onye nnekwu ego odogwu dị na mmụọ dị na mmadụ odogwu n'ikalalụ ka anyị gbuchala onye ka ezi mmụọ anyị gbuchala onye kwesịrị ekwesị anyị gbuchala onye kene kwesịrị ekwesị akụbi gị nnukwu mmọnwụ uchala onye ka ezi mmụọ akụbig bansa ọ bụ ife ị na-eme n'ụwa ka onunu ji akpọnụ gị brọda ife imela karịgo ndị na-enyere aka onye ọma onumụ na-ebelu gị derudederude nye nwa ka m na-ebelu wototosi amaking onye nnekwu ego ndị bara ọgaranya karị ma ndị kpọpụrụ obodo oyi anyị ga-abụba one ndị bunyere motosaịkụl ha karịrị mmadụ igoro keke bunye ụmụ ikorobịa eze omere ọra ibu oji moto eme ọkọ oji unu eme ọkọ odogwu nwoke n'izuru ka eme nwafugonu na-akụ ọkpara n'osi na chi amaking bụ nyezi anụ ụmụ moto ka mgbaba odogwu nwere ibubo a na-esite onye nwere ibubo nkọ